mkpụrụ ngwọ fem ya kedu ihe eji mkpụrụ ngwọ eme ọ dị ka eji eme gịnị ka a mara ka isi wee too n'oge idira yut ya mgbe idị n'okoro ma mgbe idị n'okoro agbọghọ kedu ihe a na-akpọ oke nke akpọgoro nkori cherekwe na okenye nwoke na nke o ji agbụrụ ihe ọsọ ụmụaka ihe akwụkwọ dị ehi cherekwadị okwe dị ehi okenye a na-agba nwutedị ụmụaka nwutedị ya ekebe dị ehi ọchụma pasị ndị okenye mana ehi dobiri ọchọm ụmụ okorobịa chụbana ya ọ bịa anyị na ọrụ ebe a agwa m na ya abịagokwe na ntị ndị N.T.I TV abịago ọrụ n'ọnụ mmiri a anyị chọrọ ka anyị chịkọọ ya mgbe ọ bụla ị chọrọ anyị bịa na-ezoro ma fan 1 ịbata na-ezoro ma fan 1 inwe anyị nwere n'ọnụ mmiri anyị bịara ka anyị dozisi ọnụ mmiri ndị a ka ọ mara anyị mma mgbe ọ bụla ị chọrọ anyị bịa anyị didata gị na ịbịara anyị na ilegharị ya na fam anyị ebe saa alụ ka onye anyị fụ na merụ n'ọlụ ka onwe iru na ọ na ịdọrọ hapụ ọtụ iwe na-ewu ya kedu ihe mkpụrụ ngwa na-alụ mmiri ya nwụrụ pọs dị egwu kedu ihe mkpụrụ ngwa na-alụ chetara anyị ihe mkpụrụ ngwa na-alụ ya azin ka oge ịdị na yut kedu ihe ọ dị gị ka ihe mkpụrụ ngwa na-alụ ọ gwa gị ihe eji eme mgbe ahụ o nwere ihe eji eme nwere ihe eji eme mgbere ihe eji eme site m ofu ihe ịma eji eme ma agwa gị ya na-akpọ nke a bụ ọkụ na-agba na mmiri ịgbakwa ndị anyị bụ anyị abịaghị ịlụ ọrụ ebe ahụ anyị na ọrụ ka ọnụ mmiri anyị wee dị n'ebube ihe a na-akpọ ebe anụ abụ ọnụ ose ezelọma ọnụ ose ya ọnụ mmiri anyị ọma mgbu ya tupu ọzọ aka ọtọ ka o nwee ike pụọ apụọ ọ gara ịwọpụ okwu ebe n'anya ọma ntị otu aga ọ ya aha gị n'ụzọ ajọ ọrụ dị ya ajọ ọrụ ka ebe mmiri na-agbụ ya na-agbụ ya ife ebe ọ ga na-abụrụ enyi ya nwaanyị na ọha bụ ndị ji aka jee kata ngoro ji ebe a gbuo mmadụ taa ya na-arụ arụ ego obere ebe a mmiri na-egbu tochi ya bụ ya azụ onye na-ekubi ekubi anyị n'ọrụ ike daalụ ọrụ nwanze kwesịrị ike bịa gbuji ife a ka atụpụ isi ike nze ike bịa gbujikọrọ nke kọtụ ya ebe ọ ya aga n'ụzọ a nke ọ gbapụrụ